otu nke jikọtara ndị ugwu a na-akpọ Coalition of Northern Groups akpọkuola onyeisiala Tinubu ka ọ sụchisie ntị ike banyere arịrịọ ndị ọchịchị si na mpaghara ala Igbo na-arịọ ya iji hụ na alapụrụ Maazị Nnamdi Kanu. Ha gwara Tinubu ka o kwechirisie ike ma jigide Nnamdi Kanu ka ọ taa ahụhụ ihe niile o metere. Onye na-esochite ọnụ na-ekwuru ndị ụlọ omebe iwu a na-akpọ Honorable Benjamin Kalu ekwuola na ala Igbo emefugo ihe nke lụrụ $4,000 n'afọ 2 gara aga banyere mmanye ndị IPOB na-amanye onye ọbụla apụta n'ezi. Ogbu onye akpa ntị were na-ajụzi ndị omebe iwu, kedu kwenụnụ iwu unu na-emebe iji hụ na gọọmenti etiti kwechisiri ma kwụsịkwa ịgba isi akwara nke ndị na-achị anyị na-agba ma na-erube isi n'ihe ndị ụlọikpe kpetere n'ikpe. Onye ọkammụta nke ndị ụka alakụba a na-akpọ Ahmed Gumi ekwuola na onye isi ala Tinubu ga-enyochalili mmadụ niile rụrụ ọrụ n'okpuru Buhari ka ha gbaa mbọ gbapụta ihe niile ha zuru. N'otu aka ahụ kwa, o kwuru were sị na ọ bụrụ na gọọmenti etiti gbaa isi akwara n'inwe mkpakọrịta ụka n'etiti ha na ndị oji egbe ezu oshi a na-akpọ bandit, ịmaa na n'oge eteghị aka ndị Boko Haram ga-anwụchiri ha niile alụkọbazi ọrụ ọnụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu.